Nwata tikuo nne ya tikuo nna ya, ihe ọ ga-ebe n'akwa agwụla. Ị gaghị akụcha na nwata ihe napụ ya anya mmiri si anya ebekwa n'akwa mbanụ. Ya ka o ji abụ nwata ihe ole ga-anya ọ bụrụ na onwe ihe ọ ga-emenwu ma ọ tụọ ya ege mbụ ọ taa gị arụ. Ya ka o ji abụ o ji ihe nwata weli aka elu aka fụ nwanyị ụfụ owotu aka onye nwe ihe were ihe ya, mana ọ jụzie gba isi akwara na ọ gaghị enye ya, ya bụrụzie n'obi na onye ji mmadụ n'ala jikwa onwe ya. Ntị adịkwa ọtụtụ ụmụaka nọ n'odibo kọrọ gị ihe anya ha n'ahụ, obi ga-alọ gị mmiri n'ebe igbo odibo dị. Ụfọdụ ji eze ekpe ekwere, ụfọdụ na-ata kọnkịrị. Ya ka o ji dizie ka gasị na ego odibo na-anyụzi ka ọkụ. Onye gara ịkpọrọ nwa ya sị gị mba na nwa ya na-amụ ọrụ maọbụ na ọ na-aga akwụkwọ, maka na ikekwa nwanne ha aga na-alọta, nwa di ha aga alọta, ọ bụrụ otu akụkọ ahụ. Maka onye jesia nwanne ya gaa ọ bụ na edu ihe edu, ha ga-asị na odibo amaghị ha, ha mechazie mụta ụmụaka, ha gaghị ekwe ụmụaka ha gaa odibo. Ọtụtụ ụmụ okorobịa ịhụrụ na-agagharị n'ụzọ taa bụ ndị gara odibo edu ihe edu, ha amaghịzi ebe ha bidoro aka ha na-awagharịzi n'ime obodo. Ndị nke nwere mmadụ n'akụkụ ha chọkwara n'ịba uru, akpọrọ ha ozugbo tinye ha n'ọrụ. Ndị nke ọzọ na-arụ ọrụ ike ka enwe ike nweta ego eji wee bido otu ihe. Ndị nke na-enweghị mmadụ n'akụkụ ha a na-arụzi ọrụ ebe o si were ya na ihe ọbụla wetara ego bụ ọrụ. Ya ka o ji abụ enwe otu nke pụtara na ha amakpujuo maka na afọ ekweghị ọkpazu ike. Ọ bụ na ị nweta onye obi ọjọọ dịka nna gị ukwu, ị ga na-eshi ahụhụ n'ọnụ. Oge ụfọdụ mmanya esikwa na ụmụaka a n'aka usi nna ha ukwu n'aka, o nweghị ihe i mere ya ga-eju ya afọ. Na mmadụ ga-abịa na be nna gị kpọrọ gị kwe gị nkwa elu kwe gị nkwa ala, ire ha na-atọ onye gị olileanya na ya ga-emere gị nta mere gị imo ọkwa gị wee nwee ike soro ha, i were ezi obi ọcha gị niile soro ha. Ị gazi ọ bụghịzi ihe a na-akọ ka a na-eme, ọ bụrụ nkwa ekwere nwaanyị n'elu akwa. Ị ga were otu afọ laa ala abatazi ekwucha okwu gị okwu agbanwee, ọ bụghịzi ihe ị tụrụ anya ịhụ ka ị na-ahụzi. Ile anya n'elu lee anya n'ala, nne gị anọghị nso, nna gị anọghị nso, o nweghị onye ị ga-ekpesara. Ibulie obe gị tachie obi were ya n'ije nwoke, na ọ bụrụ na enweghị gos na agaghị enwe glori, na ọ bụrụ na enweghị pen na agaghị enwe gain. Nna gị ukwu kacha abata ọsị ka anụ ọhịa nọ n'ime ụlọ ahụ, esi na ọ bụ gị o, ọsị gị zuzuru bịa were ihe adonwe. Ị na-aza anụ ọhịa ka udo wee shịa ka ị nwee ike nweta ihe ị na-achọkwanụ, maka na ịma na aga nwa ube na-aga agbado anya aka na-aga ka hapụ ịka odudu a ga-edo gị n'akụkọ. Ọ bụrụ na ijighị ahụ highest ọgwụ a ga-enye gị bụ paracetamol, achọghị maka ihe na-eme gị dị Chukwu na-azụ ụmụ ogbenye. Ịkpọ gị eji ụlọ ọgwụ bụ na ị naghị ekulitezi ọtọ n'ebe ị dị na ya mere ụfọdụ ji anwụ na be nna ha ukwu ebula ha n'ozu, chia ga-ehu ehu ikulite na mbata gị n'ime ndụ ụra. N'eziokwu ọ bụ Chukwu sị nwata nwude nkapịa na-ekunye ya mere o ji agwụ aka. Ehi na-enweghị ọdụdụ chi ya na-achụrụ onye ijiji. Ụbọchị ọ jụrụ kedu ewu nọ n'ime ụlọ ahụ, ịnwa anwa mepe ọnụ sị na aha ga-abụ ya ewu. Ọ jụọ gị kedu nkịta na-ara nsị ha, mgbe ahụ ma ịza ya ewu ịza nkịta, maka ọnụ ahụ ịtụpụrụ sị na ọ bụghị gị nwa. Ị ga-esi n'ala bugo mmiri na 5th floor gbajuo tembutas, ị na-agbajughị ya no food for you. Ụfọdụ a na-eri nri ehihie ruo otu ọnwa ọ bụrụ ntamahụhụ e nyere ha. Ụmụaka na-elu ọbara n'ọnụ maka na ihe ahụ ọkụkọ bụ mmiri achụ dị ya ezigbo mkpa. Ya ka ọ ga-abụ ọnọcha afọ 4 5 6 echụpụ ya gbawanye aka. Kedụzi ebe ị chọrọ ka nwata ahụ si malite? Ọ dịsịara otu mmụọ wee kpọfụ isi n'ala, ọ dị ụrụsụ mmụọ jiri abalị wee na-efe? Ọ dịsịrị ndị be ya ha ji wedunye nye odibo ha kachazie bata kama ọ ga-akwa akwa, kama anụ elu na-agaghị eru ha aka, kama ha sị ka anụ ala ruo ha aka. Ụfọdụ abanye otu ọjọọ ndị chọrọ ịla n'iyi. Ụfọdụ ndị android batara aka sị a na-atụ ọrụ n'abalị ejenwe ohi. Ọ gọzie onye ọ na-atụghị anya na ọ ga-abụ, maka na ọ bụ ịnọ nkịtị bụ ya na-ebute ohi. Ụfọdụ aghọ ndị oti mkpu na-etiri ma ndị ohi ma ndị ama, naanị ka e wee racha pịọm ka e wee rie ego. Dịkwanye amụ ntị ka esiri nwa ajọ mmadụ ka esi nwee ezigbo mmadụ. Ahụ na m onye duru n'odibo gonyere nwunye nna ya ukwu ụgbọala n'ọnụ nna ya ukwu ụlọ, o si etu o si wee lezi ya anya, maka ọkụkọ anaghị echefu onye fụrụ ya ọdụ n'udu mmiri. Lere onye ahụ hapụrụ be ya bịa na be gị igbu odibo anya. Ọ bụkwa nkụ mmadụ kpara na agbọghọ ka ọ na-anya n'aka di. Enweghị onye ma echi, enweghị onye ma ebe enyemaka ga-esi abịa. Elekọ na ezinụlọ ya hụ na onweghị mmadụ ikwuru maka ya n'ukwu ya, maka onweghị ọnụ ga-ekwuru ya. Tụlekene ya ma ọ bụrụ nwa gị ka e mere ihe a. Anyị ma na ọ bụ nwa ogbenye ma were ya ka nwa gị. Ọ bụghị arịrịọ ka ọ bịakwara nọ, odibo ka ọ bịara. Onye rụrụ ọrụ nwekwara na ụgwọ, maka onye rụrụ orie. Onye rụrụ n'anwụ ga-apụta na ndo zuru ike rie nri. Ọ bụrụ anya bụ aka abụghị aja aja, ọnụ a ga-abụghị mmanụ mmanụ. I were aka nne kọọ ya ihe, were kena aka ekpere kpakọrọ ya. Agbawana anya aka, ezilaga n'anya n'efu. Mezuo nkwa ahụ i kwere ya, maka na ekwu emeghị ọkwa ụjọ ka ọ bụ. Ntị adịkwa ya gazie.